Ibamo chubali diko vya uwa Kediva yeme Kwa gaziwe Kwa di manibo Mandimi Ujare chagu mapare kwa Fanyebe Emanwanaida Emanwana okanga Emanwanaida Ewe kunive wa mabagala gidi Wekuniwe wa maba Obobe adure ebo Ibaneke Obuneze bunu na wilo ne kuna geselago ayamma Omabano ayaseno chelo dogu hadure Ogene Odogu ayaseno chelo Onweke Ipachi Ibam Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Eze bụ na nwilo na-ekwu na gesịrị ọgụ mmanwụ Ọmabano ayaseno chelo odogwu hadure egwu Odogwu mo ayaseno chelo ọmaba hadure egwu Obodo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Chukwu emeka ọdụm egwu ojukwu ebe eze ndị Igbo kedu ibe ahịa eme Igbo gaziwe Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Igbo nwere mmadụ n'ụwa Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ oyi m mbamba m na abalago onye ibiri bi ewu da awọrọ mmadụ onye di Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ Ọkwa opi gị bụ uwe n'opi ebe Ịbaraba nwa n'oge adị ebe Odogwu mo ayaseno chelo ọmaba hadure egwu Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Pirisi Emeka Akalu n'Igbo Magic Finger Abaraba nwa ya dị ebe Igbo nwe mmadụ n'Igbo Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Ka anyị chọba n'utu oyi okoye O ji nwa ya bịa ije O ji nwa ya lipụta ọkanga Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Ada dị ọra mma uju egolu mụ ino n'ihe Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Ezi nwe onye ọya dịrị mma ebe Nya dịrị gị na mma dịrị abụta olu ebe Udo ga-adịrịrị ka ọ dịba mma gaba n'ihu ụwa Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Oheze bụ n'ụlọ nwilo na-ekwu na gesịrị ọgụ mma Ọmaba na ọkanga chere odogwu ọdụrụ egwu Odogwu ma ọba chere ọdụrụ egwu Igbo nwe mmadụ niile Eze bụ n'ụlọ nwilo na-ekwu na gesịrị ọgụ mmanwụ Ịkpachi ya n'ana Ịkpachi ya n'agbụ N'ezenu mpakịja na ororite egwu Ịkpachi ya n'agbụ Egodu mpakịja ọjị Onye n'ọpanite egwu Mpakịja elu ugwu ụwa Ediba ya eme Eze bụ n'ụlọ nwilo na-ekwu na gesịrị ọgụ mmanwụ Ọmaba na ọkanga chere odogwu ọdụrụ egwu Ayasenu chere ọmaba ọdụrụ egwu Igbo nwe mmadụ rinne Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ Oyi m mbamba m na abalago Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ Onye ibiri
da wọlọ ku onye Igbo nwe mmadụ Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ ezi nwa nwa ọgarịrị mma nwambi ire ka itoolu nwambi ise na itoolu na obilebe na ile na-ekwu na agasịrị ọgụ mma aya mma mma aya sị na uche chere odogwu ha dụrụ egwu onye mbem aya sị na uche chere ọmagụ ha dụrụ egwu Igbo nwe mmadụ niile Igbo nwe mmadụ ọnwa mmadụ ga-ewelite okwu ebe ọ dịla aka na-eme ọ dịla aka ọ ya dị mma ọ dị ka ya eme ụwa What's
master of the ceremony of this occasion. Please, let's welcome this great man. Please, can we give him a round of applause? Thank you, sir. Thank you. Thank you. Thank you. Thank you. Igbo mamano. Igbo mamano. Nzalozo keleno. Obundi Igbo moano. Nzukondi Igbo kelewano. Ohabari je mamano. Please, I'm privileged to be the director of program of this unique occasion. Today is a special day in the history of Ndigbo in South Africa. The day we have been waiting for, the day we have been clamoring for, that day has finally arrived. Today is a day for Igbo Day 2023 in Republic of South Africa. Today we have gathered to showcase our tradition, to showcase our culture, and also to educate our children who will be the leaders of Ndigbo tomorrow in South Africa. I'm privileged to welcome all the organizations gathered here, both cultural, religious, students, women, social clubs of different types here in the Republic of South Africa. Permit me, ladies and gentlemen, at this juncture, ladies and gentlemen, because I like to be gender sensitive, to call to the microphone and also to introduce the person I'm going to anchor this program with. Fortunately enough, she is also from Abia State. Ladies and gentlemen, put hands together for a lady MC. In fact, a born MC to the call. Akuwan la CBD. Biko uno koriaka biko Nicola Pota. Akuwan la CBD. Nkeme na joyi emekwazo. Opoto buru. Biko lenya kolabia. Akuwan la CBD. Biko la kupada keba. Nkeme na joyi. Owa Adibo nine. Akuwan. Ima ahapuge na again na ato. Bendi adan kambiga kalaso. Ahapuge na again na mato. Ako. Kele ndi digi. Gi kelu munne gi. Gi kelu mwanya. Hello. Ndigbo ekene muno. Ndigbo niile Oranese, ndị chilechichi, ndị eze na ndị ọzọ, ndị nze niile, ndị chifu. Anyị na-ekene unu, Akuwan na-ekene onye ọbụla na-asị unu nnọọ rinne. Ana m anabata okpotokpa adị Igbo niile. Okpotokpa adị Igbo niile. Okpotokpa adị Igbo niile. Okpotokpa adị Igbo niile. N'ezie Chukwu bụ ike anyị. Anyị na-anabata okpotokpa adị Igbo na-asị unu nnọọ. Otu aka ka anyị na-anabata adị Igbo niile. Anyị na-asị unu nnọọ na mmemme a. Onye unu na-anụ onye bụ Akuwan na CBD. Nwa m ọsịsọ ka nluo ndị nze na ọzọ nso. Anyị na-ekene unu nnọọ. Ndị
ndị chifu niile, ndị lọlọ, all the lọlọs, the lọlọ, ndị lọlọ nnọọ nụrụ nne, ndị nze na ọzọ nnọọ na ya ekene unu. Ya onye unu na-anụ onye bụ Akụwan na Sibidi, ọ bịalụ mmemme, ọ na-ekene ọra na eze, nnọọ nụrụ nne. The Deputy Consul General of Nigeria to South Africa, His Excellency Ambassador Emmanuel Ogunti. Ambassador Emmanuel Ogunti, he just stepped out, but he'll be here shortly. Also in our midst is the Vice Consul Protocol and Nigerian Community, Mr. Ikechukwu Okoro, Biko Koranya Kalelo na Tebo Biko. Also, ladies and gentlemen, let me introduce once more the Deputy Consul General, His Excellency Ambassador Emmanuel Ogunti. Biko, please say that for him, please. That is the Consul, the Deputy Consul General. And you know, as he is here, Nigerian government is fully represented. Also in this auditorium, we have the Vice Consular, Honorable Chris Ogori. Honorable Chris Ogori, I saw him 2 minutes ago, but shortly he will join his colleague. Thank you. Please, first and foremost, the President General of Igbo Union South Africa, because, ladies and gentlemen, wherever he is, I'm privileged to call to light the President General, Igbo Union South Africa, High Chief Idi Akaria Nobesi, because Idi Akaria Nobesi, Akaria, because that's the Balaba, enough finance about Akaria, because the man Hagaya, Akaria, because that's the Balaba, Akaria. We are together. Idi is a super chico. Idi Akaria Nobesi, Akota Redoso. I am the President General, Igbo Union South Africa. We go Akota Keba. Alakota Keba. With a microphone. With a microphone. Igbo Mamano. Zanosopon. Lienu. Suano. Igbo be breaking no. I am engaged in China Wabu. Nano. Because Corona Yaka. Idi. Akalia. Lehama logo, all of Chiloso, Ochika, or Monoka, Ndigbo Rilo. Akwan, they got no Lakeba Kegano. In Oche Aderage, in Oche Aderaga, Akwan. They got no Lakeba. Can you one drop this? Ladies and gentlemen, permit me to introduce officially Akedogo. Just keep the floor warm. Keep the floor warm.
and privileged to recognize already seated at the high table. This is in South Africa. High Chief Chiodun let me recognize officially His Royal Highness Igwe Oyoro Isi Ndigbo na Limpopo Ajujobe Numucheze. Also,
niile nọ n'ọdụ biko ka m na-anabata n'ụzọ pụrụ iche igwe anyị nọ n'obi ya, igwe anyị nọ n'obi ya, igwe gidigbam gidigbam, igwe anụ a na-asọrọ ọra. Ọ ya nwa na-ekwu nke ọ bụla o kwuru, onye eze ekwuolu ya. Biko ka nabata n'ụzọ pụrụ iche His Royal Highness Igwe Anayo Ibilo, Igwe ndị Igbo na Gauteng, Igwe gidigbam gidigbam, anụ oyi agụ, Igwe mmụọ 21 leso, Igwe ndị Igbo na Gauteng. Igwe biko anyị n'obi gị were nabata ndị Igbo. Cha Igbo kwenu, Igbo kwenu, ndị Igbo kwezuenu. Ebe onye ọbụla siri bịa bụ unu ga-alaghachi, unu ga-alakwa n'udo wee na-asị unu nnọọ. Ihe unu ga-eri dị ihe ọbụla ga-eme n'ụbọchị tata. Ife tata bụ metara ha ncha, ọ gwọtara ha ncha, o richara ha ncha, ihe niile ga-eme. Obi gidigbam ekene unu mma mmanụ. Biko ka anyị kọrọ n'igwe aka, o kenego ndị Igbo, anyị sị gị nnọọ. Biko ana m akpọ n'isi oche mkpọcha ya, ndị nọ n'isi oche anyị ekpe ekpere mmepe, ekpesi ekpere go national anthem, recognition continues, then tupu abịawazie ọjị. Mana biko achọrọ m ka unu were ịkụ aka nabatara m n'isi oche Bishop Ogbo, biko ya bịa n'isi oche. Biko unu kụọ aka ebe ọbụla gị nọ, ya bịa n'isi oche. Bishop Ogbo biko achọrọ gị n'isi oche ebe ọbụla gị nọ, biko akwụkwọ aka na họlụ a ka Bishop ụlọ were oche. Ka m na-anabatakwa n'ụzọ pụrụ iche Chairman Ime Obi, all life chairman ndị Ime Obi, ọla Nigeria finally ya nyezi anyị chọọ onye anyị ga-enye ya. Onye o chiri nze chi ọzọ, Chief Charles Nnamdi Otoboro Omenokakụ nke mbụ na Amiyi Umuobom, Chairman Ime Obi Ọhaneze ndị Igbo, life chairman Omenokakụ onye ma life chairman. No. Biko mmadụ ka n'ụzọ pụrụ iche isi nze ndị Igbo na KwaZulu-Natal, ọ nọ n'etiti anyị all the way from KwaZulu-Natal, KZN, High Chief Kalimo Ugonabo, isi nze KZN, Ugonabo now. Thank you. Not to forget, I got opening prayer. After opening prayer, I give a national anthem, maka government nonga. Then I just command that recognition. DJ, silence, please. May we stand on our feet for opening prayer as I call the man of God in our midst to come and bring down the fire of heaven, but not to consume us, but to bless us. Because we have consuming fire. I don't want to be consumed because I'm still enjoying. Because if you are consumed, you are gone. Please, I would like to call upon Archbishop Chidebere Anelechi Obu. Because Archbishop Chidebere Anelechi Obu, to the I am that I am. To the God of yesterday, today, and forevermore. The quantum of existence. Archbishop Chidebere Anelechi Obu. Na Hanna, na wa, na Monso,
Amen. Una hụ na ndị nsọ abịala. God the Father, God the Son, God the Holy Spirit. Onwe nke ga-ahapụ ahapụ. Ndị bishọp. Ihe akwa ndị bishọp chiri ọzọ. Ndị bishọp chichara ọzọ. Bishọp Ogbu. Hallelujah. Biko anyị na-ekele ndị isi niile. And ndị niile chiri nke ha chiri, anyị na-recognize ha. Biko ekpere anyị na-ekpe taa n'ihi na ihe o ji dị mkpa na anyị nwa ga-abịa otu ọnọdụ anyị siri dịrị na South Africa. I ga-ekpe a 3-man prayer. Biko, God bless you. Bishop Ugoroya, Biko start. Biko ka anyị kwuru n'okwu anyị ebe a ụlọ anyị nọ kwanyere Chineke ugwu. Ka ndị nwoke nọ na nzukọ a kpụpụrụ Chineke okpu n'ihi na naanị ya bụ eze ndị eze, naanị ya bụ chi, naanị ya pụrụ ime ihe niile. Biko ebe ọbụla ị nọ kwuru n'okwu gị kwanyere Chineke ugwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Eze onye nwe anyị na Chineke, anyị ekele gị n'ụbọchị taa. Anyị bụ ụmụ gị ndị Igbo agbakọọla n'ebe a n'ụbọchị taa ịbịa mee ihe gbasara ndị Igbo. Anyị na-arịọ ka amara gị, anyị na-arịọ ka mmụọ gị bịa nọnyere anyị n'ihe niile anyị ga-eme ebe a n'ụbọchị taa. Bịa chịa n'etiti anyị n'ụbọchị taa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Amen. Hallelujah. Praise the Lord. Oduto diri Jesu. Eze onye nwe Chineke usu niile nke ndị agha. Eze bi n'elu ma ọgọdọ na-akpụ n'ala. Eze kere ụwa niile, kere n'igwe n'ụwa niile. Anyị nwa bụ ụmụ gị agbakọgo n'ụbọchị nke taa. Na-ayọ gị na-asị ka ihe niile anyị ga-eme taa ka ọ gaa n'usoro n'aha Jizọs. Bịa nọnyere anyị. Ka ngọzi gị bara anyị ụba, ka amamihe gị bara anyị ụba. Onye nwe anyị nọnyere anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke anyị na-ekele gị n'ihi na ị mere ka ndụ fọrọ anyị n'ala ndị dị ndụ taa. Ụmụ gị esiri ebe dị iche iche gbakọta ebe a bụ ndị Igbo. Dịka ọnọdụ anyị si bịara ebe a, Jehova onye nwe anyị meere anyị amara dịka ebere gị si dị, dịka ịbamba ebere gị si dị. Ịchapụ anyị mmehie anyị niile, tọọ ntị gị n'ala zaa anyị. Ụzọ niile ka anyị si mehie, Chineke gbaghara anyị. Udo gị chia n'ime ndụ anyị. Dịka ụkwụ anyị ji bịa ebe anyị ga-ejikwokwa ala. Jehova akpata enwere, Jehova ndụ mmiri ndụ azụ. Ụmụ gị bịara ebe a, Jehova onye nwe n'oji ya, ka ihe anyị bịara ebe a ghara na-ebu ihe efu. Kama Chineke biko onye nwe anyị ka ọ bụrụ ihe nriju afọ, ka ọ bụrụ mmehie ụzọ bụrụ mbuli elu. Jehova gọzie nwoke, gọzie nwaanyị. Chineke ndụ na-ahụsi ike ka ọ bara anyị ụba. Otu na-asọpụrụ dịrị ha nsọ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko n'ụkọrọ anyị Chineke aka. Unu anatala ekpere ndị bishọp kpere, ndị bishọp atọ bịara kpere anyị ekpere. Adịghị karịrị ka ahụ. On the bishop led by Archbishop Chidebere Anelechi Ogbu. Ama menjila akpụ ya, nlakpa kpọkwasakwa ya. No. Biko, permit me before the national anthem to quickly call to the high table Honorable Afam Ezani, Nokia the Nokia, Biko Kabali Shoche, Nokia. May we stand on our feet for the national anthem of the Federal Republic of Nigeria in respect to our nation, and also you know that the government is here, Ambassador Emmanuel is here. Please may we stand on our feet for Nigerian national anthem. DJ, national anthem please. No movement.
for the national anthem of the Republic of South Africa. Thank you for the two national anthem. Thank you. Biko, let us go again. Welcome, Mama. Biko, our chief, Omeyaruke. Maroka, chief, Omeyaruke Nizogo. Yala, the Lord Chancellor, High Chief Tony Mokwe or Mokwe, Obarulo, Nkembo, Neziama, Mini Nezoroha, Neziama, Oba, Omeyaruke. Thank you, Biko. Aina anabatano zaporiche. Ndigbo ezuo, aisuno no. Ndi People's Club. Aina anabatuno no zaporiche. Aisuno no. Maona abonye kuo ni ife na atoto, okwe ife na atokie. Aisuno no, Ndigbo ezuo. You are highly welcome. Thank you. Biko n'otu aka aha anyị na-anabata thank you. Los Angeles, California, USA, Kahasi were tore down, Namweda, just to come and honor Igbo Union Day. Onyeka mneku makia, onyeka anabata, Honorable Dr. Kennedy Ukadike, Nyana Loloya, Honorable Mrs. Dr. Ngozi Ukadike Nezino Loya, all the way from USA, Kahasi Webia Biko Akakuwa.
dịka ha na-abata na mmemme a ọ dịrị ofele ebe fasibie teka anyị na-anabata unu DJ biko were egwu dị mma nabatalụ m ndị dị otu a na-abata n'ọgbọ na-efe ka fa na-abata fa na-ewere oche fa n'isi oche anyị na-asị unu nnọọ na mmemme ndị Igbo. Yes, Dr. Honorable Dr. Kennedy Ukadike Odaluda, Honorable Dr. Ngozi Ukadike Odaluda, Fane Welocheva, I na-asị unu nnọọ. Biko dịka anyị nabatara Doctor all the way from Los Angeles. I na-anabata Igwe Northwest na this hall. Igwe Northwest. Igwe Northwest. Biko nke onye chiri ya zelo. Oge ndị Igbo. Biko Igwe DJ ị ga-achọ egwu dara ada ka anabata Igwe Northwest. Igwe Northwest. Ị na-anya ifu na Igwe Northwest abatago. Onye egwu ya eji egwu dị mma wee nabata ya. Igwe Northwest. Igwe all the way from Northwest go si wee bịa. Biko all people who His Royal Highness Igwe Etebate Anyanwụ Obizuo Ndigbo la Northwest. Obizuo Ndigbo la Northwest. Igwe Etebate Anyanwụ. Obizuo Ndigbo. Obizuo Ndigbo. Obizuo Igwe Etebate Anyanwụ.
Thank you. Obizuo owerego oche. Obizuo. Biko unu ga werezi oche biko nu. Unu ga were oche. A ga-enye ha oche. Igwe gị nwa were oche, a ga-enye ha oche. A ga-enye ha oche. Igwe anyị kelekwara. Obizuo. Mụ na anyị kelekwara. Etie mkpuduma. Mepe agba. Mepe ya. Ka a na-eme biko ọchọ dịgoro dị Obizuo mepe ya. Biko tupu awa ọchị ka akpọbata n'isi oche biko Dr. Bishop Ama Iteogo Nobu, President Millennium Friends Club. Biko President Millennium Friends Club. Biko ya bịa n'isi oche. Biko Iteogo Nobu. I ga-eme n'ihe ọjị. I ga-eme microphone latụfugo oge. Nye the president of Igbo Union. Because I am about the president of Igbo Union. High Chief Isuchukwu Chibo Idi Agaria Nobosi. Because Konyani his opening remark at the same time present the kola nut to Ndigbo. Onyishi Igbo Union, the whole of South Africa, like Igbo. Idi. Igbo bi bomma mano. Quiet bikonu. Kaime 5 yalo. Eji mohera. Wene kenonyo abuna. Nona hola tata fonefu. All the people that made this very occasion possible, I say thank you for making this wonderful occasion, this August occasion, a success. Your Excellency, thank you for coming, sir. Please extend our profound greetings to the CG for his support. The present that he gave us, we had it. Thank you so much. Today is Youth Day. We are going to inaugurate Igbo Union's Youth Day. That is the purpose of this very, very occasion. Youths, are you ready? Can I see your hands, youths? Yes, today is our day. Thank you, everyone. Let's go to the business of the day. Because I am many fortune, no man or jada so Igbo. No man ani I can eme. National men ani Igbo yade. This very, very occasion. Because eto abu na esu emetare bie. Ono ya nagidai. Hopeful. Na nke next year ya kiamma. All hands must be on deck. Because if I be Igbo ka ị na-eme, ọ bụrụ ife ofu onye bikonu maka akpọ ọnụ next year ka unu nye aka ka ị mee ike ka ọ dị more success. That's this very, very one. Daalụnụ isi nze ọjị abịakwuo ka ị meela anyị ife ọjị biko. Daalụ. Ebu PG akụkali ọzọ idi akụkalịa n'obosi na nne Igbo kwenu Igbo kwezuonu ya nze na ọzọ kwezuonu ya biko nụ ndị Igbo Union na-enwe ọjị ndị Igbo ewetala anyị ọjị so anyị eme ife ọjị ka esi emie ka PGS wee kwu na ọjị ahụ asụ oyibo. Your Excellency, sir, we want to talk about kola nut right now.
So please pardon us if we speak in our dialect. I hope you don't mind. So Biko, can you bukalo mmewepu ọjị? Then mwepu ọjị ndị nze na ọzọ. Then ọchịagha chairman ime obi ka ọ gaa ije ozi a and mma like ọ gaa ya as quickly as possible. Chairman ka ewere ọjị ka ewere m chairman o. Chelu ka Igbo Union were ọjị nkefa. Mba handle ya. Ihe anyị na-aga kịta ahụ ije ọjị. Anyị gasị ọjị a, anyị ebughachiri ya President Igbo Union na isi nze faga ọjị. Ihe mụọ chairman Iwe Obi na-ekwu na ka anyị dozie ọjị, anyị gachiri ije ọjị, anyị ebughachiri onye wetara ọjị ọjị. Anyị ga-eburu ọjị a kịta bujere President of Igbo Union. President Igbo Union akụ karịa nwata ka o wepụ aka ọjị. Ngwa chere ebe ahụ ị nọ ịkwụ n'iru isi nze. Isi nze ga-ewepụ ọjị ndị nze. O wepụgo. Ngwa were ọjị ije mission. Ambassador ka o wepụ ofe ajị. Ngwa nyewe na nwoke igwe ọjị ka o wepụ. Na ngwa ya nwa na-agbadabazie n'ala ka anyị fụ ndị igwe. Ndị igwe anyị chiri echi na South Africa. Ngwa a na-asọrọ ọra igwe gidigbam ya wepụ ọjị. Igwe ọka eme na Rustenburg ya ewepụ ọjị. Ngwa jee na Obi ndị Igbo wepụ ọjị. Ngwa bujere nzukọ ndị Igbo ka nzukọ ndị Igbo wepụ ọjị. Ngwa nzukọ ndị Igbo wepụkwa ọjị. Ngwa gbada ebe enu ndị Igbo ezuo nye ndị Igbo ezuo ọjị. Inye ndị People's Club ọjị nọ dị a. Igbo ezuo People's Club of Nigeria fawere ọjị. Thank you. Ngwa anyị ga-abanye na steeti kịta. Anyị ga-abanye na steeti nwe Igbo Union. Ngwa nye ndị ichie ọjị. Nye ndị ichie ọjị. Biko ka anyị na-aga ije ọjị a. Onwe otu dị iche iche nwere ọjị a ga-asụrụ Igbo Union. Fabia ebe a weta ọjị ha n'iru President Igbo Union akụ karịa nwata. Onwe onye ji ọjị bịa ọ ga-asụrụ ndị Igbo Union na ndị nze na ọzọ. Fabia na tebụl.
Can Skondi Bonabia, the president, Akukaria Wata, Ianabatan Skondi Igbo, first and a family Roger Fire, so Ndigbo Union, Nanzenozo. President Igbo Union, Akukaria and Kembidi, Akukaria Noba, na Obosi, Eswag on Woke, and Kaojin Dins Gondi Won Asurun. There one. Thank you. Ojin Skondi Bo, the Waka Boto, Manaya Waria. Biko, I got Abia State. Abia State, Gawe Proji. Abia State, Gawe Proji. Green Mokwe, Abia State, Web Goji, Biko Broji Beba, Anambra State, Web Proji, Nanzana Gora, Noeba. Nzanagora, Web Proji, Anambra State. Biko Kereni data, Noeba. Unuge Waraji after Anambra Wepuru. Ebuloji was a data state. Data state, you work for Data state. Data state in the work for Bujeru Dozurumba, Ojinde Ebony State, go work for Ebony State. Enugu State. Sibuloji was Enugu State, go Pogo, Ojinde Enugu State. Because you are actually, Owonya Fayaba, a little oversight. We are actually gets it. The chief, don't actually gets it. Ndigbo, Oyo Abia Bibi Awologia. Owonya Bolafa, Abia Nimo Big Awologia. Igwe Limpopo. Igwe Oyoro. Ngwanano ka anyị ọjị anyị na-aga ozi nọdụ ka iwere ọjị na ndị igwe were ezigbo nke ha metụ ikere oche ka enye ya ọjị ngwa igwe dị mpepụ ọjị biko mgbe anyị na-aga ije ọjị anyị kwuru onye ọhụrụ na nwere ọjị bịa sụọ ọjị bịa sụọrọ Igbo Union ọjị ụmụ nwaanyị anyị ndị okpotokwa dị Igbo otu ụmụ nwaanyị niile dị iche iche onwe ọjị unu ji bịa unu abịa n'isi oche bịa nje prezident Igbo Union ọjị ka ọ sọrọ anyị ọhaneze n'ebe a ọhaneze n'ebe a ọjị unu dị n'ime obi ọhaneze enyi executive ọhaneze n'ebe a bịa were ọjị ọhaneze ụmụ nwaanyị unu nwe ọjị unu eburu bịa sọrọ ndị Igbo Union na nze na ọzọ ọjị nọọ mbọsị ndị nwe nta ka ha nwe mgbe ọgụ ya ọhaneze nye ọjị ọhaneze were ọ ka esi eme biko ndị okpotokwa dị Igbo biko welite na ụkwụ anyị na-eche unu ka unu bịa sọpọtụ ọjị ndị ada ndị Igbo anyị na-ekere unu onye ji nke o ji gbagotere n'isi oche mara ọjị ọma na ime obi mma ewepụrụ ọjị bọnjị na gọra ma chioma n'ime obi ọhaneze ma chioma n'ime obi Igbo Union ọmụnwa onye ga-agwa m obodo dị n'ụwa na ndị nsogbu onye ga-agwa m obodo dị n'ụwa na nabatazie nne m nabatazie ife ndị okpotokwa dị Igbo anyị ekere n'unu ndị okpotokwa dị Igbo anyị ekere unu ndị ewelu ahịzi unu
onye chili jobibe ya Ono chapra chapo. No. Thank you, Mama. Thank you, Mama. Ife game na bendi ozanye jenu gedozi benu. Owe bulo nkedi na bani o kanya na bedozi. Omo biko kanyi jikota no donu no. Omo biko kanyi jikota no. Biko DJ jidi obele ka anyị mecha ihe anyị kwesị ime asụ ụmụ nwaanyị ghọtago na asị na oke ụkwụra nwaanyị ka ọ tụkwasị die nze na ọzọ makanụ Igbo Union lienụ anyị bụ ndị okpotokpo adị Igbo okpotokpo nwa na-eme okpotokpo ife ka anyị bụ anyị sị ka anyị bịa sụalụ ụlọ ọjị ka anyị kene unu na mkpokọba niile unu kpokọba na ọ dịrị izi onye si na ọ dị isi ya bịa mee ọkịnụ nwanne m dị ife a hei agịnị igwe nna okpotokpo dị Igbo niile eziokwu ka anyị ji aga okpotokpo dị Igbo niile ada na-eme okpotokpo ife ka anyị bụ okpotokpo dị Igbo niile ụmụ bụ ike anyị nna daalụnụ onu. Thank you. Ndị okpotokpo adị Igbo anyị ekele n'unu. Ndị okpotokpo Igbo anyị ekele n'unu. Anyị anabatakwa unu, isi nze akụbụrụ anabatakwa unu n'aha ndị Igbo Union. Obi ndị Igbo. Obi ndị Igbo kwenu. Obi ndị Igbo kwenu. Obi ndị Igbo kwezo unu. Anyị na-ene anya unu, owu ọjọọ unu ji bịa. Unu abịa. N'isi nze nọ. N'ọrụ ụwa ka anyị ji jee agha. Obi ndị Igbo anyị ekele n'unu. Anyị nụ na owu ọjọọ unu ji bịa. Ngwa bịanụ ka unu mere ọjị. Ka anyị wee gbapụ ya ọsọ gaa ọjị banye na mmemme ọzọ. Ndị obi ndị Igbo anyị na-eche unu. Kamye President Obi Ndigbo Chief Badwin Obase ka o nwee ike kpọbata isi chairman ime obi anyị. Igbo kwenu Obi Ndigbo Obi Ndigbo ọ ga-adịrị anyị na mma biko isi nze ekele gị akpụrụkpụ mmadụ karịrị n'isi oche nze ọ ga-adị gị na mma biko anyị sị ka anyị bịa sugodi nke wa ọjị ime ebe a na-eje tekata n'ọka ka anyị bidogodi nwayọ nwayọ a ga-ejere ebe anyị na-eje taa biko Ezimobi ya ha ọjị biko bụ ya bupụta ọjị biko anyị ga-eji ohere a ndị niile anyị chọrọ ịnabata ndị niile anyị chọrọ ịsụrụ ọjị anyị soro ha n'isi President Igbo Union afọ gị mgbe mbata ịkarịsị starting on the existing protocol anyị ewepụtaghị ọjị biko o nwere ndị ọzọ anyị chọrọ idobegasị ọjị dị agha na tebụl ha ka anyị were opportunity a mee ya ka ọ gba na nkenke ọ bụghị ha ga-abịa je n'ọkwa a na-ebidokwa n'isi na-agagharịkwa so biko nze nyere anyị aka nyere anyị a nọ ebe a biko
Dụọ n'ebe a. Former issues and yeah. Can I say that's quite not? So we're telling him no one can tell. Because Leno Nzuko Ndigbo le President General Nzuko Ndigbo because no do wana maili. Because event in November. Ebalonye omo anyaka. Omo anyi alenyere ha aka. Because they learn the People's Club no kwa here. As you know. Leka kunu mana ezioku bondo. Ezioku. Kwa kunu mana ha were mmemme la November. Abo kunu bia. Danka no. Because People's Club. In the People's Club. Igbos were because Igbos were down on the Igbos were because no. Igbos were because Igbos were never people una frafia of your frago. Because Bindi will never tunu. La Pulu only had a mail in November. Only had a mail in November because People's Club. Because all Igbos were down on the People's Club. People's Club. Better table President People's Club because Obindi Bulache is run on Maya. I will put low on here Gemela December. I am President People's Club. I am President People's Club. Ndigbo. Ndigbo. Officers Mess. President People's Club. Udo. Officers Mess. Let me kuno mana mehala November. Ndigbo. Abarosia ngene. Abarosia. Thank you. Ha. No. Kebenge bido. Yo. Ekelenge no so preacher. Ekele muno. Mma ige ozugbo ozugo ebula tebụl onye ọzọ nye ha. Ọkụ shade. Ebe ọ libute mma ibute ya. Kala gị ga-eso ọjị. Mgbara bata ụmụada Igbo. Ị na-anya ifu ka ha na-akpụ uke ka anyanwụ. Fa na shine ka akwa agụcha n'isi ụtụtụ. Ụmụada Igbo na South Africa. Ọ dara ụda. Weli ya gaba. Fa na-abịa iche ọjị n'iru ndị eze. Ada Igbo niile na South Africa. Ada Igbo Global. Nwanne lechawa. Gaga. Ada Igbo Global. Ada Igbo. Ada Igbo Global. Ada Igbo na-abịa iche ọjị. Ekele n'unu. Biko anyị ga-enye onye isi unu microphone onwe ihe unu na-ekwu. Anyị wụ ụmụada Igbo ndị South Africa. Anyị wụ ụmụada Igbo global. Anyị wụ ụmụada Igbo transnational. Ọhịa anyị wụ. I am Dr. Mrs. Umenjamma Omu Metron. Anyị isi anyị bịa buderu unu. Likpere anyị n'ala. Lọdụ otu ndị Igbo si eme ihe. Ọ bụ ihe ha bịara ka
ihe akara ka anyị bịara ime nwata lekwenụ ya n'isi anyị were ya were zere unu anwụla Ndigbo daalụnụ anyị na-ekene unu n'oge asụla anyị ọjị daalụnụ. O nwere onye ọzọ anyị ga-enye ọjị wachi na-amara oji si na ya chọrọ ịbịa were ọjị n'ọzọ bụ wachi na-amara oji onye otu anyị. Igbo Union kwenu Igbo niile kwezuonụ. Ndị ada na ndị lọlọ ekelere m onye ọbụla. Onye unu na-anụ enyi bụ High Chief si Oruche nwa Chinamara Oji 1 gburugburu ọzụbụrụ niile. Ekelere m ụnụ ihe abụ ihe ezigbo ọṅụ bụrụ ihe aṅụrị. Nkwe na mma azarịrị afa m nna-aza n'afa ndị ọzọ bụrụ nna-azakwa n'afa nwa Chinamara Oji. Darụnụ mmeji 10,000 wee were ọjị a. Darụnụ. Ijele omelugo kwulo nwa Chinamara Oji odogwu. Biko ya gasịghị ije ọjị a anyị ga-eburu ọjị a kịta bujere the president Igbo Union ka ọ na ndị nze nni. Nze n'ọzọ kwezuenu. Ke osote isi nze. Osote isi nze. Okay. Enwere formal. Formal ex isi nze. Unu mana ife ewere ife eji ekwe ịgba kwa ịgba. Ọ ife ọ bụ. N'afọ Igbo Union anyị na-asị unu daalụ na unu anwa ka na-ekerekwa ife niile nọ present mana especially to nze n'ọzọ anyị ji nke a wee na-anụ unu nni daalụ. Biko the president Igbo Union na-anago ndị nze na ọzọ nni a ga-eburu ọjị a bujere isi nze akụbuo kafe wee gọọ ọjị a na-agasịkwa ije ọjị na ngwa gọwazie nke ụfọdụ ebe agọ. Isi nze ọjị eze na eze n'aka onye anyị nọkwa n'obi ya taa bụ igwe gidigbam a na-asọ ya ara ngwasị bido ya bụchara ya ọjị ka ọ gọọ n'ọya ya agọ ọjị as royal father of the day. Ndị Igbo niile bịara ije a ejiri m ọjị biko onye ọbụla deredu ka anyị gọọ n'ọjị dịka omenala Igbo si wee dee. Ana m ekene Chineke bi n'igwe onye mere ka ndị Igbo niile zukọ n'ebe a maka na enwere Yoruba nwe Hausa nwe Igbo ọhaneze nọ n'okpuru Igbo ezuo nọ n'okpuru Igbo onye ọbụla nọ n'okpuru Igbo nze na ọzọ nọ n'okpuru Igbo dịka the tribe of Igbo si dị wee na-asị ndị Igbo niile bịara ije a okwu unu ji bịa ka unu ga-eji laghachi n'azụ. Ana m asị ihe unu na-eche na ndụ unu n'ebe Chineke nọ na ihe unu na-arịọ Chukwu ya mezuo na ndụ unu. Ana m asị emume nke a na-eme n'ụbọchị nke taa nke a ga-eme afọ ọzọ na-abịanụ ga-akasị ya mma. Ana m asị ihe onye gbonyere n'ime ndị Igbo bi South Africa biko ka unu na-erepụ n'ihe. Ana m asị achọrọ ka udo dị n'ebe ndị Igbo niile bi South Africa nọ. Ihe anyị chọrọ bụ udo
udo udo udo. Ana m asị unu ga-amụ ụmụ niile unu mụrụ, unu ga-azụ ha, unu zụsịa ụmụ unu azụọ unu ga-adị ndụ ka nka, unu ga-adị ka echi ada agwụ wee na-asị ka Chineke bi n'igwe na n'ọjị a na ndị ala gọzie site n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Igwe ọkụ ome o so na onye hibe ihe anyị na-eme taa. Osisi wetara ya maikrofon ka anyị mara ma ọ ga-emekwa ka o si eme. Anyị ga-ebuchere ya ọjị, onwe igwe anyị na nri, mana onye nwanwe igwe anyị gara na nri maka anyị ma ego one ọ tere na mmemme a. Duke Igbo biko anyị na igwe Rastenberg, igwe Tebat, igwe ọkụ ome ọ nze ka ọ mana anyị chọrọ ịna nri special. Ọ ka esi eme ya. Ọ bụrụ na achụcha aja ma afụrụ udene ma na ife melube ndị mmụọ, ọ mmọnwụ Ọgwụmbike nwa of aka ọkwa omenala Igbo ọhịa anyị nọ n'elu ya. Ọgwụmbike nwa of aka ọkwa omenala Igbo Ọgwụmbike nwa of aka ọkwa ọ ga-adịrị gị na mma. Omenala ndị Igbo ọhịa anyị nọ n'elu ya. Omenala buru isi ya ụka eburu. Omenala Igbo ndị mara aka ọkwa, thank you. Biko unu ka nwere oge, unu nwere oge, unu tọgbọ m unu apụọ. Thank you. Biko a na-anabata n'ụzọ pụrụ iche Dr. Ben Okoye, Ugwumba ndị Igbo. Dr. Ben Okoye, a neurosurgeon. Come on here. Biko, I'm privileged to recognize ilanya na kanyo galanya na kekpegyo iburo yezekwo igafu ugumba na denile de soya na denile de kwegwo na denile de soya na denile de melife na denile de fe igafu ugumba
na ndị niile na-eso ya na ndị niile na-ekwere ya egwu na ndị niile na-eso ya na ndị niile na-ekwere ya egwu na ndị niile na-eso ya na ndị niile na-emere ya ife na ndị niile anya anyị ga-afọ ugwu mba na ndị niile na-eso ya bosi do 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 mekwe na-agaghị egbugo mekwe agụ nwa okorobịa mekwe na-agaghị egbugo mekwe na-agaghị egbugo agụ nwa okorobịa mekwe na-agaghị egbugo mekwe na-agaghị egbugo onye amụma bụrụ gị amụma onye amụma kpere gị ekpere onye amụma bụrụ gị amụma ka ọnwụ nwere ọpụ anyị kaila ọnwụ nwere ọpụ anyị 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 ọ bụghị gwọrọ m ọgwụ ọ bụghị gwọrọ m nsị ọ bụghị gwọrọ m kekwanụ ka isi akpa m onye agwọ m agwọ ọ bụghị gwọrọ m ọgwụ ọ bụghị gwọrọ m nsị ọ bụghị gwọrọ m kekwanụ ka isi akpa m onye Dr. Cole kwụba ndị ọlụ gị ụgwọ na ndị ọlụ ga-alụsịgo 12 kwụba ndị ọlụ gị ụgwọ na ndị ọlụ ga-alụsịgo ugwu mba kwụba ndị ọlụ gị ụgwọ na ndị ọlụ ga-ezukọ na ugwu mba kwụba ndị ọlụ gị ụgwọ na ndị ọlụ ga-ezukọ na ugwu mba kwụba ndị ọlụ gị ụgwọ na ndị ọlụ ga-ezukọ na ikorobịa kwago nwa ka anyị na-ajụ ajụjụ ha bịara ọgụ n'aka ọkwa ebe ịma n'aka ọkwa na-agba ọtụtụ ịbịara ọgụ agụ nwa okorobịa kwago nwa ka anyị na-ajụ ajụjụ ha bịara ọgụ n'aka ọkwa ebe ịma n'aka ọkwa na-agba ọtụtụ ịbịara ọgụ n'aka ọkwa mekpamba ajụ mbadamba na-akpa isi ọkụ agụ nwa okorobịa ajụ mbadamba na-akpa isi ọkụ ajụ hewo ajụ mbadamba na-akpa isi ọkụ ajụ agụ nwa silima nwanne lere silima nwanne ebe lere silima nwanne ebe lere silima mmanya kọkwa na ọ na-egbukwa egbu mmanya kọkwa ọ na-egbukwa egbu mmanya kọkwa na ọ na-egbukwa egbu mana bosi do Thank you. Mmiri kwa ọnwa nke izizi n'aka ọkwa. Biko, thank you. Professor Francis Nwowo, Odenigbo nke mbụ n'ala ọba. Anyị ekele gị. Mommy, you're highly welcome. Dr. Chief Ben Okoli, Ugwumba Ndigbo. Ugwumba Ndigbo ekele gị. You are highly welcome. Ugwumba. Remember,